Ndị be anyị ndewonu. Ọ bụ Ada Igbo na-ekwu na Igbo Media. N'Igbo Media, anyị na-ewetara unu ọtụtụ ozi gbasara ihe na-emegasị na Biafra land, n'ala Igbo na mba ndị ọzọ. N'ụbọchị nke taata, o nwere ihe bịara n'iru akwụkwọ anyị nke anyị ga-agụpụtara unu n'ụbọchị taa. Anyị gụpụtachaa ya, unu egee ya ka ọha n'uju. Ị ga-esie ya, ị drọpụọla your comment, like kwa this our video and gbasakwa ya ka o ruo ụmụnna anyị n'ebe dị iche iche arụ. O nwere ozi anyị ji maka ya wee bịa n'iru akwụkwọ n'ụbọchị nke taa. Ozi ahụ bụ breaking news: Biafra activists expose a shocking move GMO through Nigeria to wipe out Ndigbo with food and render our land useless. Ya bụ ozi ka anyị ji bịa taata na Igbo Media. Ị ga-esi ya bụ ozi, gbaa mbọ gwa anyị chere ma mekwa ka ozi arụtụ ụmụnna anyị n'ebe dị iche iche aka. Ngwa gere ya ka ọha n'uju. Iji egbe, ọ bụzi ndị terrorist nọ na military uniform and police uniform iji egbe wee gbagbuo ndị be anyị. M chọrọ ka m sụọ n'Igbo so that ụmụ agadi nwaanyị nọ na village ka nwee ike ịghọta ife m na-ekwu. The method abụghị ijizi egbe fajikwa egbe agbagbu ndị a na-agbagbu mana ozughị oke. So now fa nwere long time plan. The long time plan bụ itinye anyị na quagmire, itinye anyị n'agụụ wee were ọya tipịa anyị. Although those of you that live in America, especially those of you that live in America, you may not agree with me because all ifonu na-eli na America. All ifonu na-eli na America unless ma ọ bụ na onwe gị ezigbo ife na-alụ ị na-enweta ego wee na-ego ndị be anyị. Ị gaa na shop ebe a na-ele nri ndị Igbo, ị gaa dị ga go ife yeli for throughout the month. Minus that, ọkwa ifonu na-eli na America because ebe a ka o si wee nata. So the plan of the government of the zoo bụ iji folili wee wipe anyị out. Ị gaa na America ichekie na mba ụwa niile, obodo kara nwee kansa n'ụwa niile. Number one. Ị gaa na mba ụwa ga chekie obodo niile nọ na mba ụwa. The number one obodo kara nwesisi kansa ụwa niile bụ America. Ọ bụkwa America with the most populous country in the world. Mana ha nwere the highest cancer rate in the world. Ọ maka gịnị? Maka ifefa na-eli n'ọnụ. Maka ife ọ bụ maka weather ha, ọ maka ifefa na-eli n'ọnụ. So Nigerian government has concluded plans iwebatala anyị nri a na-akpọ GMO. Iwebatala anyị nri a na-akpọ GMO and seed anụnwa a na-akọ ya aka otu esi akọ normal nri. Ọ na-abịa n'ọka, na-abịa na nri niile dị iche iche. Mana ọka wụ number one because nri niile a na-eli apart from rice, ọka ka eji eme ya. Ma flour, semo, ife niile abụọ ọka ka eji eme ya. So Nigeria government a conclude go the plan. If one na sensitize the Nigerian population, can we may accept? But Nigerian government a conclude go the plans. Iwe bata GMO na Nigeria. Enwego ndị na-use already. Enwego ndị na-akọ ya n'ugwu. Mana ka ngwazi ndị be anyị ife this GMO na-eme. Ọ bụ na ọsọ na na-ebu ọya. Kama na ịnwa anwa akọ ya na ana Igbo. Ịnwa anwa tinye this seed na ana Igbo. Ojide ana Igbo tipịa ya. This seed a na-akpọ GMO. Oye ejide ana Igbo tipịa. Ịkọsịa ya. Onwezi ife ọzọ bụ organic. Bụ ife melụ na ana Igbo. Nni pụrụ na ana Igbo. Chukwu ji wee gọzie anyị. Ihe epuzi again n'ọrụ ahụ ebe ahụ ịkọlụ that seed ahụ nke igolo ego. Onwezi nni ọzọ ihe akọ ihe epu that place unless come ọkwa the same GMO. Ụnana ife m na-ekwu ife nji the reason why njiji Igbo na-ekwu Igbo wee na-ekwu ife a bụ achọrọ nka ndị agadi nwaanyị nọ na village n'ife m na-ekwu ka nwee ike ịghọta ihe m na-ekwu. Kedu otu esi enweta this GMO? Kedu otu esi arụ ya? Ọ naghị epu naanị. Ọ bụrụ ife Chukwu ji aka ya wee kee. Ọ bụrụ ife anyị na-erupụta.
ihe a bụ ife a gara na kọmputa wee lụọ na labụ. Ife a bụ ndị sayentist rụrụ ya, osi na anị wee pute, ọ bụghị ọganik. Ihe a bụ ihe a gara na labụ na laboratrị na kọmputa wee ji kọmputa design ya rụọ ya, wee rụọ ya, rụpụta ya, ọ bụrụ seed. Arụrụ ya the extent bụ na ịkọ ya na iwere etinye na anị gbaa ya mmiri, opuo ka normal ọka akọrọ na anị. Achọrọ ka unu ghọta how onwe afa m chọrọ ịkpa ya, but achọrọ m ịkpa ya dị afa because platform anyị na-eyuzu kwe nwere ike ịdị against ife anyị na-ekwu ugbu a. Ịghọtago? So ka hapụ ịkpa ya afa anwa, mana the thing dị too much. Ife no behind it ọ karịrị akarị. Ife na-esi ọ na anị puo na-adịghị organic, mana itinye na anị opuo. Ama m na aghọta ife m na-ekwu. Opughị epu na anị na mbido, arụrụ ya arụ, wetasịa chemical mix together rụọ ya, but itinyezie na anị opuo. Achọrọ ka unu ghọta ụdịka ha ịda ife eji wee lụọ ife a dị. Itinye na anị dị, gbaa ya mmiri, opuo with its own season, mekwa mkpụrụ. Ị ga-aghọlụ mkpụrụ anwa sie rie, mana ịmalụgo na ihe ị na-eri kemikal, na ọ bụghị original, na kemikal ka ị na-eri. So nwafọ Igbo ọbụla bụ nwafọ Igbo na-akọ ọlụ nọ n'ala Igbo, ịmalụ ife ọbụla iyi eme iji wede nni anụnwa ndị zoo chọrọ ibubatara anyị ka eji ya tipịa anyị, ime ya avoid. Ọ bụrụ na obodo oyi ịkpọ ndị village unu, ịgbafasị alekwa ife na-aganụ, ka everybody may avoid nni a Nigeria gọọmenti na-achọ ibubatara anyị n'ala Igbo. Because ọ bụ na anyị nwa accept, anyị kwe go nni a wee kọọ ya, ịma na ala Igbo etipịala. Anyị nwetagodu Biafra, anyị ama nwenwu nni anyị eri. In the near future, anyị ya na-agbazi mbọ na fight ka anyị si na that seed a wee pụta, because Biafra ya abịa. Biafra bịazie, anyị na-fight zi ka anyị si from that, because onwe ihe mere n'ụwa anyị akọmishọna nne ya n'ala Igbo ma ọ bụ na Biafra bịa. Anyị ama kọmishọn ya. Chukwu chọrọ anyị mma, anyị Igbo bụ anyị Igbo. Chukwu ji eche anyị, ji ife na-elu n'ala Igbo, ife na-eme ọfụma n'ala Igbo. Onwe ife ịkọrọ n'ala Igbo na-anaghị epu mee ọfụma ruo eru. Ọ bụ ji ọ na-eru eru, ọ bụrụ ọka ọ na-eru, onwe ya na-anaghị eme ọfụma n'ala Igbo. Ede na-eme ọfụma, ọna na-eme ọfụma, ji nwanne na-eme ọfụma, onwe ife na-anaghị eme ọfụma n'ala Igbo. Ọ ihe Chukwu ji wee chaa anyị mma. So by the time anyị nwetazie onwe anyị, chibazie onwe anyị, wee chọzie ka anyị sizie from nni a wee pụta, nni ndị ọcha anụnwa Naijiria chịrị ibubatara anyị, ka anyị sizie na ya wee pụtazie, o wee febezie anyị alụ. By then anyị afụgo na anị anyị emebigo. Anyị ama nkọnwụzi nni si na anị Igbo wee pụta again, because nni oyibo emebigoro anyị anị. Because nni oyibo a wee kọọ ya na anị ọgwụla dasọl, onwe ihe mee n'ụwa isi na ya pụta again, because ịkọ nni ọzọ de anị ahụ emebigo, that soil emebigo ọma mpụ. Ọ ihe o ji wee dị very bad. Ịghọtago? Ọ ife o ji wee jọgbuo onwe ya na njọ, because ịchọ isizi na ya wee pụta sizi ka ịkọwakwa ezigbo nni ọzọ, ịkọ ya ọma mpụ. So everybody dị very careful na ihe ị na-azụ chọọ ịkọ na anị gị, ka kọwagodi nke ihe mana ọ dị sure ya nke ihe na-akọ gbogboori. Ọ bụrụ oge Biafra ya ana by the special ife ifo sabotage ifu na-eme na-abụ the final push Nigeria na-push ka ama ma ya ejide anyị. Once I dey tired now, in the next coming months I dey tired, then ebido negotiation. Ọkwa ma ya negotiate, anyị negotiate, and anyị ncha ka ife adị n'aka. Ọkwa mụ na go na-ege m ntị now, ọ mụrụ unu ka ihe adị n'aka. I'm telling you, ọ mụrụ unu ka ọ dị n'aka. Na zoo ya negotiate kwa mụrụ unu ka ọ dị n'aka. Ọ bụrụ unu chọọ ka a negotiate ọsịsọ, anyị bido mebe ife ọsịsọ. Ọ bụkwa na unu chọọ ka ọ ka continue ka ndị be anyị na-anwụ, then I can nọkwa na social media na-akọ ogologo akụkọ. Now can go, let me read the headline and then we move from here. GMOs, we won't poison our own people. Federal Nigeria government, after having meeting yesterday, 27th of August 2025, all of them gathered in Abuja
and issued a press statement, which I don't have time to go on and to be reading all the about. Can go the first part. According to them, fasting, the federal government has clarified that the introduction, the introduction. So they have concluded, Nigeria government has concluded to introduce Nyanwa. So if they are doing what they call sensitization, get sensitize Yandi Nigeria so that plan actually do a wipe out. My platform, I pay more. Then fasting, the federal government has clarified that the introduction of genetically modified organism GMO and their products in Nigeria is not intended to poison citizens but to strengthen food security and improve nutrition. Kedu ko yesibru nutrition ife arụ na lab nne na-eli ji kọmputa wee rụọ nne na-eli ọnọdụ ka rọba ịmụka ihe anọdụ ka rọba ka ya rọba ka onu nne na-eli nne ife ya elele ji rọba wee rụ kedu ụdị nutrition ọ ya enye gị. Dr. Rose Gidado, Director of the Agriculture Biotechnology Department at the National Biotechnology Research and Development Agency, NBRDA, said this on Wednesday, which was yesterday, during a sensitization workshop in Abuja. So Faye decide go conclude go with Tinubu. Ya na emezi na ka sensitize ya ndị mmadụ so that ka ọ banye unu n'uche na ọ bụrụ nsi ka a chọrọ inye unu, then febubatazie ọ dịgo ore enwego ndị enyelu na north, mana anyị na-ekwu anyị nwabụ ụmụ Igbo nọ na east si anyị achọrọ ya everybody sakwa na anya mmiri. M ga-akọ to this part echi n'ụtụ ka m post ya, onye ọbụla nwetala ya biko tụsabana ya ka olu ụmụ Igbo niile ntị na federal government of Nigeria abịaghị kwa ụmụ Igbo biko nụ ọkwa ka ọra m n'ọnụ ndewono. Ngwanụ daalụ nne nụ ụmụnne m dịka si na-esoro n'Igbo Media. Gịnị ka unu nwere ikwu na nkọwa nke unu gbasara maka ihe unu n'iru akwụkwọ n'ụbọchị uhuruchi nke taa? Gwa ya ife iche n'ụdị nke gị, deela ya n'akara kọmentị ka mara ihe i chere, ma chetakwa tụsa ya bụ ozi ka o wereta ụmụnne anyị ndị ọzọ ntị. Ndewonu ụmụnne m, ka emesịanụ.